Gị nwa bụ nwaanyị na ị nwere enyi nwoke gị na ya na-abụ na-abụ. Gị na ya na-abụ wee na-abụ. Mana unu ekwuro ife gbasara family. Ịghọta na ịmagolo na ịfụ young guy na-agala onwe sị gị na ya laikikwa na gị na ya chọrọ ịnụ gị na ọkụ unu kwụba ọ dabala unu ka unu nọ di na nwunye. Ịkwelụ gị na ya na-abụ dido magolo yeba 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 ọ na-adaba na-adaba na-adaba. After let's say like a year unu yibalụ i wee dị ime. Dozie ime afọ ọ gwago gị na ọ ga-anụ gị ịmagolo maka na since gị na ya na-abụ na-akwụ na ịga nụrụ bie mana ọ gwa gị ebe ya bi. So i wee decide aka ịga bie ebe idugolo ime ọ sị gị na ya ga-anụ gị na ọ gị kwadobezie ịmagolo ka abịa mee ego gị. I wee chọọ ka ipe nye surprise visit ebe obi. I wee lụzie ebe afọ wee bụrụ datina na ọnụgo nwaanyị na ọnụgo nwaanyị ya na nwaanyị bido. Na all this while gị na ya na-abụ na-akwụ na ọ gwara gị na ọnụgo nwaanyị a which means na ọ na-asịrị gị asị. I wee bata wee fụ this guy wee sị gị na ọ dị ebe ihe ahụ. Ine na ọ bụla eziokwu chepụta marriage certificate chepụta all those things ịmagolo zuko gị sị gị na ọ dị ebe ha na whatever ọ gwara gị na ọ na-asịrị gị asị. I wee tie nta tie nke wee bebe akwa besie. Ife nchọrọ ịma bụ ị ka ga-aga n'iru nụọ that guy maka na ịdịgo ime na ị nwere ozi choice maka na ọ gwasigo ndị be unu na idugo ready to marry him like ị ga-aga n'iru n'obi ya as second wife. Ịma na ife a na-akpọ polio ụfọdụ na-asị that this is not what I signed for maka na ihe a bụ ihe na-ese okwu na yoyoyo na jujuju yọda na according to them na mese jujuju n'imego that mistake let's move on from this yọda na gị kwụbazi anya child support then DSM mba na ya chọrọ na ya ma hapụ nwa ya n'ezi. Ị ma hapụ nwa gị n'ezi yes mana ị gwara nwunye gị before i jee ịkpụ nwa afọ. Na mgbe ụfọdụ na ụmụ nwoke be anyị na-asị na-asị nwoke Igbo na fa nwee right ịnụ nwaanyị na-abụ abịghọtago yes mana that culture permit gị ịnụ nwaanyị na-abụ o permit kwu gị agwa na nwunye nke ị na-anụ anụ maka na mma na mgbe gboo na ụmụ nwaanyị ndị a na-anụ anụ na-eso sef eje emego nwaanyị nke abụọ. Oh yes fa na-eso bulu mmanya bulu ọkụ nwaanyị nke ịbụọ batafe edozielu ebe ọ ga-anọ ịmagolo gaidi anya ife di ha na like ife di ha ada like gwa bọsị ibongi ga-elute na bọsị ibongi ama nluti ọ pụghị ịghọtago and na fa ga-aralụ oke before that one eweralụ fa na-eso eje anụ this second wife. Mana ụmụ nwoke this time feel that na right fa bụ ịnụ nwaanyị na-abụ only right ha fụlụ bụ nke ha bụ ịnụ nwaanyị na-abụ mana other right adịrọ important. Other right adịrọ important. Even Bible sị na ọ bụrụ na di gị nụọ nwaanyị ọzọ na ọ ga-agwa gị ịghọtara na wee nụọ nwaanyị ọzọ wee bata wee kwụsị inye gị ife na pin ọ na-enyebu gị before ọ nụọ nwaanyị afọ na o provide nwozi that pin because na ọ na-anụ nwaanyị ọzọ na inwe full right to live. Unu agbara na ọ dị na Bible. Good. Mana nwoke Igbo ndị believe na poli ga-eje nụta nwaanyị ọnụ atị ọsị na nwoke Igbo ka abụ. Other right adịrọ important. So nke dị important bụ gịnị ije nụta nwaanyị na-abụ. Number 1 ị gwara nwaanyị afọ all right ya ka ọ malụ. Number 2 all right ya ka o soro gị je nụta nwaanyị afọ ị gwara ya. Mana mgbe ị nụ atazi alụ nwaanyị afọ ma ọ bụ mgbe ị tụbazi alụ nwaanyị ime malụ na ị ma hapụ nwa gị n'ezi ka ị ga-ama right go. Mana right any other person nọ gị around adịrọ important. What a selfish man. Ụmụ nwoke nwa na-agwa gị maka ọ bụrụ na fanụ atazia nwaanyị afọ si ife ha na-ekwu otulu gị bụ nọ nwoke Igbo ka abụ nọ right ya ka ọ bụ ịnụ nwaanyị na-abụ nọ nwoke Igbo ka abụ nọ right ya ka ọ bụ ịnụ nwaanyị na-abụ. Ịma nchetezi right go and ụmụ nwoke ndị ọzọ dị selfish like that very person apụtakwa na-asị gị na nwaanyị a na-aba abụrụ ajọ ife ọ ma njụzikwa gị bụ nwaanyị like according to Bible ọ na-provide ezekwa for you ọ ma njụ gị ọ gwakwa gị wee je nụta ọ ma njụ gị isokwe wee je nụta ọ ma njụ gị ịghọtara na ife na-aghọtara bụ na nwaanyị bụ na 4 bedroom gịnị a na-abọ bi na 4 bedroom i wee je nụta nwaanyị ọzọ wee napịa ofurum wee nye nwaanyị afọ ị ga-go against the Bible maka Bible sị ọ bụrụ na ị providera ife ahụ ị na-eprovide vu
before iwee jee nụọ nwaanyị afọ to your wife na nwaanyị afọ nwere right to leave you. So na ịnapụ nwunye gị ofu room na comfortable house unu bivu maka na ị nọ na nwaanyị ọzọ, ị gaga against the Bible. Yes, that's why polygamy ejiri work. Ọ bụrụ na polygamy do 100, ọ bụrụ na enwe 100 polygamous family, only maybe 6 nwere ike do happy. And the 6 afọ ifili na fado happy bụ only the man not happy because he was able to control them. Mana inside them ọfaka na anọkwa ife afụfa na anọ 24/7. Onwere ka peace dị ebe afọ. Onwere. So ebe peace ga-adọ bụ na ị chọrọ ịnụ nwaanyị na-abọ je lụta ụlọ ọzọ. Ịlụta ụlọ ọzọ, idulu nwaanyị afọ nke nọ n'ọfụ udu egi ebe afọ. Ịmalite isi provide volu this first wife, ị provide. Then ị provide kwala nwaanyị afọ. So unu na-akọpi right unu, kọpianụ fancha niile. Kọpianụ fancha niile. You cannot just wake up one day kpọrọ m okpu aga na polygamy semo because na ịbụ nwoke. Who cares? Mụ nwa nwere right as a woman isi na m achọrọ poly. A man just to wake up one day buru ebunye m sị m sorry. Ada eme ya eme maka na ime enye na m ama ndị a na-akọ iri. So back to my question. Ọ bụrụ na ọmụnwa bịalube gị wee fụ nwaanyị ọzọ bụ na-asị ka esi ala m nkịta ga-alacha mụ na gị na-aba anya. Nwere ife ga-emegide ka mụ na that lady bile n'ụlọ afọ nke a ama mme. Number 1, o nwere ife ga-emegide m ka ndị ime before na wee nụba m. Ada eje nye eje. Ọ nwaanyị amara ife ga-eche ka atụba ya ime. Mana amalụ na nwoke tụba gị ime before wee nụba gị na ife nọzi na ya bụ ejebe o naba o ịtọzila atọ like ife ekwutene ede ya. Also few ga-asị mba na fadore ya. After you can't just cook lies. Dulumudo again na poly. Thank God na ani Igbo kwulu that na ọ bụ na imere ego nwaanyị na inwere nwa. Yes. So m ga-agwakwa gị ha. If you want to be in this child's life, ibido ụwa n'isi lụọlụ m ụlọ nke m. Achọrọ m akụkọta echi niile asị na ịkwụrọzi ụgwọ ụlọ maka na ịbịa n'ụtụtụ asịra gị good morning, sị gị good afternoon. Achọrọ m ụdị akụkọ afọ. Ọ bụlụ gị ị ga-anụba that man ka ọ na ịma nnụba that man. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.